Akwụkwọ Levitikọs isi nke 14. Jehova wee gwa Mosis okwu sị, nke a ga-abụ iwu onye ekpenta n'ụbọchị a na-eme ya ka ọ dị ọcha, na a ga-eme ya ka ọ bịakwute onye nchụaja. Onye nchụaja ga-apụkwa jee n'azụ ọmụ ụlọ ikwu onye nchụaja ahụ ga-ahụkwa, ma lee, ọ bụrụ na emewo ka ihe otite ekpenta si n'ahụ onye ekpenta ahụ laa, onye nchụaja ga-enye iwu ka e were nnụnụ abụọ dị ndụ dịkwa ọcha, na osisi sida na ọha uhie na hisọp banyere onye a na-eme ka ọ dị ọcha. Onye nchụaja ga-enyekwa iwu ka e gbuo otu n'ime nnụnụ ahụ n'ime ihe àjà ahụ n'elu mmiri na-eru eru. Nnụnụ ahụ nke dị ndụ, ọ ga-ewere ya n'osisi sida ahụ na ọha uhie ahụ na hisọp ahụ, so ha na nnụnụ ahụ dị ndụ na ọbara nnụnụ ahụ e gburu n'elu mmiri na-eru eru. Ọ ga-efesakwa ya ugboro 7 n'ahụ onye ahụ a na-eme ka ọ dị ọcha na ekpenta. Ọ ga-asịkwa na ọ dị ọcha. Ọ ga-ezilagakwa nnụnụ ahụ dị ndụ n'ime ọhịa sara ihu. Onye ahụ a na-eme ka ọ dị ọcha ga-asụkwa uwe ya niile, kopụkwa ajị ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-adịkwa ọcha. Emesịkwa ọ ga-abata n'ime ọmụma ụlọ ikwu, ma ọ ga-anọdụ n'ezi ụlọ ikwu ya ụbọchị 7. Ọ ga-erukwa n'ụbọchị nke 7 na ọ ga-akọpụ ajị ya niile, bụ agịrị isi ya na afụ ọnụ ya na iko anya ya. Ọbụla ajị ya niile ka ọ ga-akọpụ. Ọ ga-asụkwa uwe ya niile, werekwa mmiri saa anụ ahụ ya. Ọ ga-adịkwa ọcha. Ma n'ụbọchị nke 3 ọ ga-ewere ụmụ ebule abụọ zuru oke na otu nwa atụrụ zuru oke, nke bụ nne, nke gbara 1 afọ na ụzọ 3 n'ụzọ 10 nke otu efa ụtụ ọka flọọ, ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma nke a gwara mmanụ na otu lọgụ nke mmanụ. Onye nchụaja nke na-eme ya ka ọ dị ọcha ga-eguzokwa nwoke ahụ a na-eme ka ọ dị ọcha n'ihe ahụ dị iche iche n'ihu Jehova n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute ahụ. Onye nchụaja ga-ewerekwa otu n'ime ụmụ ebule ahụ weta ya nso ka ọ bụrụ aja ikpe ọmụma, ya na lọgụ nke mmanụ ahụ. Ọ ga-efekwa ha ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova. Ọ ga-egbukwa nwa ebule ahụ n'ebe ọ na-egbu aja mmehie na aja nsure ọkụ, n'ebe nke ebe nsọ ahụ, n'ihi na dịka aja mmehie aja ikpe ọmụma bụ ihe onye nchụaja nwere, ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke aja ikpe ọmụma ahụ. Onye nchụaja ga-etinyekwa ya n'ọnụ ọnụ ntị aka nri nke onye a na-eme ka ọ dị ọcha, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya. Onye nchụaja ga-ewetakwa ụfọdụ n'ime lọgụ nke mmanụ ahụ, wụsị ya n'ọbụ aka ekpe nke onye nchụaja ahụ. Onye nchụaja ga-edenyekwa mkpịsị aka nri ya n'ime mmanụ nke dị n'ọbụ aka ekpe ya. Ọ ga-ewerekwa mkpịsị aka ya fesa ụfọdụ n'ime mmanụ ahụ ugboro 7 n'ihu Jehova. Ụfọdụ n'ime mmanụ nke fọdụrụ n'ọbụ aka ya ka onye nchụaja ga-etinyekwa n'ọnụ ọnụ ntị aka nri nke onye ahụ a na-eme ka ọ dị ọcha, na isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya, n'elu ọbara aja ikpe ọmụma. Ma mmanụ nke fọdụrụ n'ọbụ aka nke onye nchụaja, ọ ga-etinye ya n'isi onye a na-eme ka ọ dị ọcha. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya n'ihu Jehova. Onye nchụaja ga-emekwa aja mmehie, kpuchiere ya mmehie ya, bụ onye a na-eme ka o si n'oruru ya dị ọcha. Emesịa ọ ga-egbukwa aja nsure ọkụ. Onye nchụaja ga-esurekwa aja nsure ọkụ na onyinye ịnata ihu ọma n'ebe ịchụ aja. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya, ọ ga-adịkwa ọcha. Ma ọ bụrụ na ogbenye ka ọ bụ, nke aka ya na-erughịkwa ya, ọ ga-ewerekwa otu nwa ebulu ka ọ bụrụ aja ikpe ọmụma, ịbụ aja ofufe ikpuchiri ya mmehie ya, na otu ụzọ n'ụzọ 10 nke otu efa ụtụ ọka flọọ a gwara mmanụ ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma, na otu lọgụ nke mmanụ, na nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ nke aka ya ruru. Otu ga-abụkwa aja mmehie, ibe ya ga-abụ aja nsure ọkụ. Ọ ga-ewetakwara ha onye nchụaja n'ụbọchị nke 8 ime ka ọ dị ọcha, ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute n'ihu Jehova. Onye nchụaja ga-ewerekwa nwa atụrụ ahụ na aja ikpe ọmụma na lọgụ mmanụ ahụ. Onye nchụaja ga-efekwa ha ka ha bụrụ aja ofufe n'ihu Jehova. Ọ ga-egbukwa nwa atụrụ aja ikpe ọmụma ahụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara aja ikpe ọmụma ahụ, tinye ya n'ọnụ ọnụ ntị aka nri nke onye a na-eme ka ọ dị ọcha, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya. Ọ bụkwa ụfọdụ n'ime mmanụ ahụ ka onye nchụaja ga-awụsị n'ọbụ aka ekpe onye nchụaja ahụ. Onye nchụaja ga-ewerekwa mkpịsị aka nri ya fesa ụfọdụ n'ime mmanụ nke dị n'ọbụ aka ekpe ya ugboro 7 n'ihu Jehova. Onye nchụaja ga-etinyekwa ụfọdụ n'ime mmanụ nke dị n'ọbụ aka ya n'ọnụ ọnụ ntị aka nri nke onye a na-eme ka ọ dị ọcha, na n'isi aka nke aka nri ya, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ya, n'elu ebe ọbara aja ikpe ọmụma ahụ.
ma nke fọdụrụ n'ime mmanụ nke dị n'ọbụ aka onye nchụaja ọ ga-etinye ya n'elu isi onye a na-eme ka ọ dị ọcha ikpuchiri ya mmehie ya n'ihu Jehova. Ọ ga-achụkwa otu n'ime nduru ahụ na àjà maọbụ n'ime ụmụ kpalakwukwu ahụ n'ime ihe aka ya ruru, ọbụla ihe aka ya ruru otu ka ọ bụrụ àjà mmehie, ibe ya ka ọ bụrụ àjà nsure ọkụ. N'elu onyinye ịnata ihe ọma, onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya, bụ onye a na-eme ka ọ dị ọcha n'ihu Jehova. Nke a bụ iwu nke onye ahụ ihe otite ekpenta dị n'ahụ ya, onye aka ya na-erughị n'ihe ime ya ka ọ dị ọcha. Jehova wee gwa Mozis na Erọn okwu sị, mgbe unu ga-abata n'ala Kenan nke mụ onwe m na-enye unu ka ọ bụrụ ihe onwunwe, m wee tinye ihe otite ekpenta n'ụlọ ọbụla nke ala ahụ ọ bụ ihe onwunwe unu, onye nwe ụlọ ahụ ga-abịakwa gosi onye nchụaja sị, emewo m ka m hụ ihe dịka ihe otiti n'ụlọ. Onye nchụaja ga-enyekwa iwu ka akwapụ ihe dị n'ụlọ ahụ tupu onye nchụaja abaa n'ime ịhụ ihe otite ahụ, ka a ghara ime ka ihe niile nke dị n'ụlọ rụọ arụ. Emesịa onye nchụaja ga-abakwa ịhụ ụlọ ahụ. Ọ ga-ahụkwa ihe otite ahụ anya, ma lee, ọ bụrụ na ihe otite ahụ dị na mgbidi ụlọ na-enwe okokoro nke na-acha akwụkwọ ndụ maọbụ ọbara ọbara, ọ bụrụkwa na ha dị ala karịa mgbidi ahụ n'ile anya, onye nchụaja ga-esikwa n'ụlọ ahụ pụọ ruo n'ụzọ ahụ, mechikwa ụlọ ahụ ụbọchị 7. Onye nchụaja ga-abịaghachi n'ụbọchị nke 7 leekwa anya, ma lee, ọ bụrụ na ihe otite ahụ aba na mgbidi ụlọ, onye nchụaja ga-enyekwa iwu ka ha dọpụ nkume niile nke ihe otite ahụ dị n'ime ha, tụpụ ha n'azụ obodo n'ebe rụrụ arụ. Ọ ga-emekwa ka a kpụchaa ụlọ ahụ n'ime gburugburu. Ha ga-awụsịkwa aja nke ha kpụchapụrụ n'azụ obodo n'ebe rụrụ arụ. Ha ga-ewetakwa nkume ọzọ mee ka ha baa n'ọnọdụ nkume ahụ. Aja ọzọ ka ọ ga-ewerekwa tee ụlọ ahụ. Ma ọ bụrụ na ihe otite ahụ alaghachi gbawapụta n'ụlọ ahụ mgbe ọ dọpụsịrị nkume ahụ, mgbe ọ kpuchisikwara ụlọ ahụ, mgbe e tesịkwara ya, onye nchụaja ga-abatakwa lee anya, ma lee, ọ bụrụ na ihe otite ahụ aba n'ụlọ, ekpenta jọgburu onwe ya ka ọ bụ nke dị n'ụlọ, ihe rụrụ arụ ka ọ bụ, ọ ga-akwatu ụlọ ahụ, ọ bụ nkume ya niile na osisi ya niile na aja ya niile nke ụlọ ahụ. Ọ ga-ebupụkwa ha jee n'azụ obodo n'ebe rụrụ arụ. Ọzọ, onye na-aba n'ụlọ ahụ ụbọchị niile o mechiri a ga-arụ arụrụ anyasị, onye na-edinakwa n'ụlọ ahụ ga-asụkwa uwe ya niile. Ọzọ, onye na-eri ihe n'ụlọ ahụ ga-asụkwa uwe ya niile. Ma ọ bụrụ na onye nchụaja abata n'ime lee anya, ma lee, ihe otite ahụ abaghị aba n'ụlọ ahụ, mgbe e tesịrị ụlọ ahụ, onye nchụaja ga-asịkwa n'ụlọ ahụ dị ọcha, n'ihi na emewo ka ihe otite ahụ laa. Ọ ga-ewerekwa nnụnụ abụọ na osisi sida na uhie na hisọp iwepụ mmehie n'ụlọ ahụ. Ọ ga-egbupụkwa otu n'ime nnụnụ ahụ n'ihe àjà n'elu mmiri na-eru eru. Ọ ga-ewerekwa osisi sida ahụ na hisọp ahụ na uhie ahụ na nnụnụ ahụ dị ndụ, suo ha n'ime ọbara nnụnụ ahụ e gburu egbu na n'ime mmiri ahụ na-eru eru, fesakwa ụlọ ahụ ugboro 7. Ọ ga-ewepụkwa mmehie n'ụlọ ahụ site n'ọbara nnụnụ ahụ, sitekwa na mmiri ahụ na-eru eru, sitekwa na nnụnụ ahụ dị ndụ, sitekwa n'osisi sida ahụ, sitekwa na hisọp ahụ, sitekwa n'ọhụ uhie ahụ. Ma ọ ga-ezilaga nnụnụ ahụ dị ndụ n'azụ obodo n'ọhịa sara ihu. Ọ ga-ekpuchikwara ụlọ ahụ mmehie ya, ọ ga-adịkwa ọcha. Nke a bụ iwu ihe dịrị otite ekpenta ọbụla, dịkwara ọrịa isi, dịkwara ekpenta uwe, dịkwara ụlọ, dịkwara ihe otito, dịkwara ọnya, dịkwara ntụpọ na-eke uke, izi ihe n'ụbọchị nke ihu arụ ya na n'ụbọchị nke ịdị ọcha ya. Nke a bụ iwu ekpenta.